mundu bao ekumekwala ụmụ nwoke dọrọ aka na ntị o chai ihe nuhu Chineke na nyere anyị wesa anyị iri ma ụmụ nwanyị echinine kamera o bido ngagharị ọsọ nwike zere ụmụ nwanyị o ọsọ kwugha zere ụmụ nwoke o ndị ashimashi otu nwoke nke bịa Amerịka o chai na-aza chifu mana ọ na-achọpụ o ịhụ na otu ụbọchị ọbanye efekuku o wee hụ otu nwa agbọghọ asa mara mma o wee tie ọka na-etie ya na mesenja o ha wee bido nkọrị ozigbo ọgbara tiketi o wee lawa dute obodo kpọ ya bụ nwata o wee bịa ọsị ya mee single man na si ụka nsi alụburu nwaanyị n'obodo oyibo m jiri nweta akwụkwọ dịkọ dịkwa m chọrọ ịlụ nwaanyị o for real